Today's presentation, we are going to be looking at numbers from 21 to 30. 21 bụ iri abụọ na otu, 22 iri abụọ na abụọ, 23 iri abụọ na atọ, 24 iri abụọ na anọ, 25 iri abụọ na ise, 26 iri abụọ na isii, 27 iri abụọ na asaa, 28 iri abụọ na asatọ, 29 iri abụọ na iteghete, 30 iri atọ. Nke a bụ ihe anyị ga-amụ tata. The next presentation, we are going to look at 31 to 40. Ndewonu, daalụnụ. Biko onye na-akakọ n'ụtụtụ ozi ya ka ụmụnne anyị ndị na-ebi dị iche iche na-afụ ihe anyị na-eme n'Igbo. Ndewonu.